What's wrong with him? What's chasing him? Ah, Polly? Oh, Chogimo. Chuka moge na yaso gawa lesson no. Aho be kwa mi aka mba aho. Mbakwa. Afro kwa Imo na lesson. Oni Imo no heba. Ona tilishe ebe. O sim na ya gaga lesson. O gara mumu ihe. Papa gwara nga mgbe chiri diga school ga sị na agụm aka. Sị na agụm aka school ke sim gawa. Na ebe na ga school na nwa ga ga school. M sị ma ya achọ m ịnwa ọrụ na bịara ga sim ba m gawa school. Ndị m gụtara na school. Okay. Kakwana ga atala nlo meru mo. Kakwana ga atala nlo meru mo. Imo ile iji egwu pụọ. Iji egwu bata gị si egwu ga nwe egwu kebe awata m ihe na-akọwa. Imo ile egwu m iji pụọ nga. Ma ihe mụrụ ngwa agịdị m akọgbuli ya. Nkọwa ya ọ ga-emerụ m. Ọwụwụ nwa kọpịrịwa na ndị prezidenti sendị na skuul anyị. Ọwụwụ dị esi mmebi a na enwere nkụzi ọ ga-akụziri m n'ụlọ. Hey! Ụkwa ọ dịkwa ihe ntakịrị. Nọkwa ihe eme. Ma, ana m aga ndị mmadụ ife mmiri. Tana lokure meru mo. Wezga na nwa Imo ji ebere na abụ ọma ji English. Nna m. Na kọrọ m o. Ba m ihe no. Ma adịghị m na-akọ maka m jọnụ nkwụ ihe mere ngwa oge emerụ m. Atala nlo meru m. Maka ewe emega nwe ihe m hụrụ. Ma nne m ọgịda ala ya. Ahụ m nne gị. Okeba na ahụ m nne gị. Kọrọ m ihe ọwụla. Ihe ọ sụkwara ya wụrụ kọrọ m ihe ọ. Ịnụ? Onye m ejiri m gị gaa skuul owu ihe ọjọọ ka m mere gị. Ọ ka ọ dịrị gị na mma. Ka ịmụta ihe dị ka ibe gị. Lụta o si rụzie ihe ọjọọ n'ebe ị nọ. Eweziga na mmewu Imo werele okwu Chineke na ekpere na abụ ọma jikala n'onwe m. Ahara m onwe m aka nwa na aṅụ n'ime hotel dropụ m dịrị okwukwe m ga ya n'ala. O wee gada agwa m ihe mere nakwa ya. Chọdịkwa m. Ya ga-aji aka ya chọpụta. Chọdịkọrọ m ihe mere ni. Uwe ọ ga-emerụ m. Imo nwanne m. Imo nwanne m. Imo nwanne m. Imo nwanne m. Onye na-elo gị ilo ya. Onye ahụ were ọnwụ. Ma gị were ndụ. Ndụ bụ ihe ụtọ. Ọnwụ bụ ife alịlị. Kpom kpom kpom. Kpom kpodidi kpom. Imo nwanne m. Imo nwanne m. Imo nwanne m. Imo nwanne m. Onye na-elo gị ilo ya. Onye ahụ were ọnwụ. Ma gị were ndụ. Ndụ bụ ihe ụtọ. Ọnwụ bụ ife alịlị. Kpom kpom kpom. Kpom kpodidi kpom. Imo nwanne m. Imo nwanne m. Imo nwanne m. Imo nwanne m. Onye na-elo gị ilo ya. Wanyoya kan ya rin zipim. Chiri. Ile onye gbanyo. Egun jeri gowa. Ame ga ya piom. O mo banyere. O ge. Mama mo banyere. Ara acha gi. Ma ya ala na ko gwa ina baba. Owo no ina ba. Joya. Egwu am na ba na emegi. No ka ka mbe na gunde na emegi. Ikwo lu kwota. Gi ba lu kwota. Gi bo ike. Gi bo chike. Nne nwanyị agadi nwanyị ka ni horo n'ukwu mama. Aki ni horo onye ọla gị n'anya. Ndị egwu ịgbadeba. Nne nwanyị na agba egwu a. Zaa nne nwanyị bụ nne nwanyị na agba ụdị egwu anyị na-agba. Hey! Ọwụ gị. Ahụrụ m serie nna gị nụ. Ina goni. Eriela gị iji aga eriji aricha gị nara chenji.
egwu nje emego obiọma akara ọkụ gịkpọ ma disk anọ m ya gịkpọ ma hip hop anọ m ya gaba na egwu ike owere anọ m ya ka nnụ letere m na-agbanyụ ya obiọma m na-agbanyụ ya ife ndị anyị na-akọ eli ọpụtara n'ịfụ ndị ichie na ndị nze m na elebe anọ igbu erisi ahụgahụ m nnu n'ihi na ndị ahụ gawụrụ ndị okpu nwe chagara ara kpọ okpu nwe ji achagara ara ọ hụbara jiri ju mgbe ahụgahụ m nnu ọ gị erapụala gị nwa bụ akara ọkụ ala agbago gị ị na-anụ ebe m na-agwa ya ndị ichie na-abịala mkpọrọ mkpọba mmiri yo ma m nweje shia ọkwanụ m chie mma ara elee ka m ga-enye mmenye meme na nwa ọjị food is ready ọwụyọ mmanụ nwata mechie ọnụ nwata nwaanyị mechie ọnụ ekwesị akpọ gị ọkụ na-enekwu ịgbago omenala anyị bụ ndị chi echi ihu ga-anya ba ị na-ekwu inyo ekwesịkwa obiekwa gị ọnụ eriela nụ m ụwa na anya pịọm ọnwụ m kirikaga arụ emena hụrụ ụmụ guys fuck you fuck you my foot mama ụzọ ndụ ụzọ ndụ ebe ma bụgora gị ele ọdụ nwaanyị eluru gị abụghị aka na akara reme ọrụ gara nne aracha ya ịrewe onye ara aka ịrewe onye ara ka ịrewe onye ara ọrụ gị kpọgo onye ara inwe onye ara nwaanyị ga onye ara ụmụ ga onye ara ụmụ ga onye ara ndị niile wụ ndị nga gị wụ ndị aṅụrụma ọhịa nọ ụzọ ga-arụrụ onye ara ọkpụkpọrọ m onye ara aga m eji gị ka ị kpọrọ bịa gị ka ị kpọrọ fada ugbu ị ga-akwụ n'ihi igbu mgba chere elu Akara dị very hot. Akara dị very hot. Nwanyị ma WhatsApp. mgbe niile ekena gị na nwunye ya esikpa ebe fagakọ ọ pụtara na ọ bụrụ nwaanyị na-adọchi ya aka klọk mazụ jee na ebe ka ịbụrụ ọrụ obodo niile ezikọgo na nzukọ ya ụmụ nwaanyị ife akụkọ nwere ike bụrụ ọrụ nne ya nwere gị ife abụrụ ọrụ n'oge niile ọgbọ agbamakwụkwọ asụrụ ịchafụ asụ atụ ọ maka gịnị biko shisha wee pụta ka ije ebe anyị anyị kwụ na-eche gị na ngwa onye mee ife nke ọma ndịkwọrọ ya mma nye afọ ka m gwabara ya emekwa ebe niile ihe mie emechaa m nna menekwa kedu ebe bụ nke ngwa let us go mana ọwụ ije otu onye ka gịnị wee mee Aileen gị na onye je ebe biko ka anyị mụnụ jee dị ka nwaanyị si adị kedu ihe jọjis niile na-ana m ego kedu mgbe osi ị ga-eyi ka ebe bụkwana ife a ịnyazina m apịtị n'ihu biko ịkpụtọzina m ịkpụzina ugwu nna ana ị ga-awọta oge agaala ma a na-ama jọji ama n'ukwu ata abụọ ọwụ ugbu ịhụrụ ugbu anyị nọ ihe nsogbu ọ ya ihe ndị oyibo lechara anya kpọ ya fashion model ihe a ka ịkpọ fashion mana gwa m otu ịdị ugbu a ka ịkpọ fashion gwa m eziokwu onye nwere gị na papa akụ na-aga n'ụzọ ugbu a kedu onye bụ nwoke n'ime ụlọ jụbịa gị ga anyị gbara but ụmụ nwoke yiri dịka ụmụ nwoke na-ejosi ndị na-agba bọọlụ na-eyi yiri ihe anyị gara wedin ọwawedin ka anyị ga gị yiri akwa ndị na-aga na stadiọm anyị na-aga na stadiọm ebe anyị dịkwa mmadụ embarrassment anyị na-enye anyị n'ụlọ ahụ ị na-eti anyị ihere n'ụlọ ahụ ahụzira mmadụ n'ala ihe ọnụ gị n'ihi na onweghị ka ịkpụtara enweghị ihe ịkpụtara ịkpụta ahụ dị m otu ahụ enweghị gị isi nwe ihe gbasara ime obodo a kpọrọla dịbịa dụmadụ eriela gị isi ịkpakpa agbanwe amụrụ ụzọ ije nwa hewe fashion mba gba hewe fashion bụ boot carton color blue nika
red jersey, 90, why bro ka two face. Ọ dị mma. Ọkwa kwere osigo. Nna m ukwu, ịnọdụ ya. Maka na ụbọchị adịghịzi na ntụ aka izi chọọ ka anyị wee gaba ọkwa ya. Ebe ọrụ niile na obodo agbakọba ọkwa ya. Udo dị. Nye m aka gị, nye m aka. Mba, were na nọkụ. Nọkụ. Biko ka m weta ife nlezi. Mama gwa gị eziokwu. Ihu ihere gị na-eme mmadụ n'obodo. Ihe ya adịghị mama gwa gị eziokwu. Ebere gị emeghị na m. Eji m eme na gị ebere. N'ihi na ime obodo Imo eriela gị isi. Ihe ga na ngogbu eriela m ụwa n'anya pịọm. Nonsense anyị n'ihu, let us go. Nkwanye iji otu onye. Eleba nke eji nwoke, ele eji ya, ọkwa nnọsọ ọnwụ ji. Ọkwa ịnọ nke ọnụ ga-eji efe gị sa nji. Ọkwa ịmụ na gị bụ sa nna gị ji ya. Ọkwa ịmụ na nna gị na ji anyị. Otu dị sọ dị mma. Ka m gwa gị emeghị ihe gwọtara. Nne nwaanyị dịka ịbịa n'obi yiri akwa ụmụ nwoke. Hey, Chineke! Ihe ka! Ma, leti! Aka ọra gị afọ m. Olee ntị isi? Ụzọ ndụ. Onye riri gị? Di na ọma. Ka anyị gaba na ya emela late. Ọrụ obodo chega. Ọ dị mmanụ. Ebe kwadoro ka nwoke, ya ma kwadoro ka nwaanyị. Onye nara chenji. Onye riri gị nara chenji. Adịkwa m too much. Millennium. Papa fashionable. Eriela ahụ gị nara chenji. Mmadụ na-agba ụna ma mkpọm dịkọ na ogene dị ka. Dị mmanụ ebe i yiri akwa nwoke ya nwere nke ụmụ nwaanyị. Fashion ka mute ka ya. Nna m mechie ụzọ ya. Ozugbo tell him. Nwanyị ma WhatsApp akara ọkụ ala ekwe nọ na nsogbu ndị nne nọ n'ọsọ ụmụ okorobịa jikerekwanụ unu ga-anụ ife maka na akara ọkụ abatago. You and I will live as one. You and I will live as one. Everybody me na chukwu n'ọzọ. Benya. So ikwochijezi n'ime nga akwụkwọ. Chọrọ ịga school. Elekwana ụdị ajịjịrị ihe eke. Elu ụdị ajịjịrị ihe eke n'isi ọkọtọn. Esi m kpebiri na agadi m aga school onwe nọdụ ngwa. Leka ibe na-agba m cross station. Eji ibe ihe school ogolo dị. So ịchọzi ga akwụkwọ na. Elihe ji ajụ m. Amakwa m ibe m ji ajụ o. Elihe ji ajụ m. Ọ gbasara gị. Ekwe anya gị ntị. Ụwa kịta ọ bụ na ị gara akwụkwọ ime nweta ọrụ. Ị gara akwụkwọ ime mkpata ego. Ị gara akwụkwọ ma nsọ ibe a na-alụ. Na ndị Igbo nna asụ. Elu dị akọrịkwa n'ihe ekwe. Elu dị akọrị dị n'ihe na-emede gị n'isef. Ihe na-emede gị n'ihe na-ebu gị shigbo gị na-emote ka eru mmiri abara mmiri. Ihe na-emede gị igwudo onye ara isi ọwara na-agbago. Owu ndị na-emego. Ele ha mgbara na-eme ka emegote. Enwedịrị ihe ọṅụṅụ. Owu ndị na-emego. Taa mela n'ume. Mela n'ume. Bago
Agni mara. Give me the what I can take the woman. Arasima ame bukura. Nobody come. Nobody be nobody come. Makasih mereka boleh kamu kalau cukup. Ya kalau mama asal negara itu mama ni bisa. Kamu. Oke. Oke. Mana ni lagi ni lagi? Udah boleh kap mati dan lose oke. Untuk belum dosa. Untuk bukanlah, bukanlah dia itu berbeda dengan apa, dosa kan aja. Kan aku sini kan makasih mereka anu mau. Untuk kosin nama pembuat apa? Aku nak untuk mana ane mau. Tapi apa? Ika hamu enam. Umekulan yakin? Ini kami. Ini. Ada apa mau saya? Aku iwas school nada. Ya aku sini. Mi ada nasi temu lauk. Saya nak dua bangga. Dia berbeda dengan sebutan nasi school. Aku nak bangga. Ya, we. Some yoga ada remsi agak mati. Macam wo, amat boleh tu pun non mesti ya. Orang apa ya? Isu memberi. Boleh kata ayat tiasa peranyu tu. Anya dari tu, orang perubahan tu. Udah dia, ya tu tu makanan ni jadi tu. Orang pakai kamu. Masih kamu. Usulang. Untuk. Apa lagi macam apa ya? Ini kita mesti siapa marah apa ya? Ini mau kau jauh tu perempuan. Ini sekarang mau nyisir ke, cina ke kelamaan mau. Oke jadi golf macam ni ke jadi golf mawam. Gahara, gahamu. Tapi kamu ni sebutnya ikut. Kamu pandai bimbel gak? Atau kami ujo, ini sekarang no. Asyik ni muni mampu anggar, aku tu makasih ni nana mau tahu. Ada dosen tu lah muzi adro. Awak ni muni mampu. So lam ni dia tu ni muni. Kalau bab no waktu nak aku ke. Apa nak cocok? Imo. Macam mana mere giri? Nanu, amam no waktu nak aku ke. Wei hau sakit ni ana halu. Kau terlalu motor melu. Aku buru bujigi. So apa bung gadi? Ni berangkat. Ibu kamu ni bre. Semua mereka kau aku. Semua gaji water cakap. Ya tak tahu mama. Ibu kamu fi kamu, kamu lagi gigi. Oh pun dia aku pun membang. Ama mini jangan okey aja. Omi nwa. Nguna gawa maka. Ndo kwado ka na gwa. Agwa gongi. Achoro mu orilu gi na eghota. I'm not interested. Ịghọtara ya. Maka gini pano. Maka na mụ na ndị ilo Osama bin Laden na-ada emeka ife. Ịdị ka Osama, amụ na ha ada emeka ife. Oh, biko achọrọ m n'ọnụ onwe onye ọbụla. Oh, maka ni tro na ncha na asịrị gị asụsụ anyị Imo. Gị na asịrị m Anambra. Ifa. Okpo ogi efu ọnya. Ka ngwakwa go. Mụ na polisi kwa. O nweta gị ebe a. Nna ọgwọ gị ji mmanụ, o mee gị gwogwo. Fali. Mbalịpọ. Onye ọkwanụ pali. Mmi. Pali bịa nga na amịnye nga aka ya. Mgbucha ya. Ana
mmeche bịa gote ka ahụ Apụ maka na ọ gịnị kwanụ? Apụ maka o. Ọ Pọli na-ebute m adịnị. Apụ maka. N'eya. Pago wine. Mpagi na wine ka ọ bụ. Mbasa m na mpagi wine. Agwakwara m ya o. Agwakwara m ya ihe a gwasị ahụ m na gị sọsị m onye Pọli na ha ya stọkọ gị gwogwu. Oge Igbo lere m na gị nọ. Agwara m ya gwa na anyị na anyị. Onye ka ewu. Arika gị ba. Mama n'ihi na anya na chakara kara gị tagi na chacha. Tụrụ m ka ị ga-achachara anya. Na pụgo ka m bụrụ nwa m nwaanyị na-akọ na na pụ na n'uze mma na wife na pụgo tụsọ nwa na wife ya kwa gwogwo emela gonya o Mother Mary, Mother Millionaire, I love you. Mother Mary, Mother Millionaire, I love you. Anya muru Jesu, Mother Millionaire, Maria, I love you. Mother Mary, Mother Millionaire, I love you. Nne muru Jesu, anya nwututu, Maria, I love you. Mother Mary, Mother Millionaire, I love you. Anya nwututu, nna anyị ga-asọ, Maria, I love you. Mother Mary, Mother Millionaire, I love you. Ave Maria, otito dịlụnụ Jesu. Nandebe. Otito dịlụnụ Jesu. Amen. Dịka anyị bụ ụmụ Chukwu ndị na-agba ọsọ eluigwe, ndị na-agba ọsọ eluigwe, anyị ga-enedosa nwe anyị asọ ma ọ na achọrọ ihu eluigwe anya, maka na akwụkwọ nsọ mere ka mara na ọlụ ọwụna nwere ụgwọ ọlụ, anụ njọ na anyị na-eme nketa oke ya wụ ọkụ mmụọ. Anyị ga na-ebi ezigbo ndụ, na-ebi ndụ dị mma, ghara ị na-ebi nke ọjọọ, so that ndị niile nọ n'akụkụ wee na-afọ ịdị mma Chineke n'ebe anyị nọ. Ka anyị hapụ ịwụ soro okwu ọnụ m esoro omume m, ka omume gị wụrụ ihe ahụ nke ị na-ekwu ka ọ bụ. Ave Maria. Enwenye nwere ajụjụ. Onye isi anyị ọ nwere obere ajụ nsị ka njụ. Ọ dị mma, ọ bụ ka Chukwu bara n'ime esi ka ịjụ onye bụ ajụjụ si onwe onye nwe ajụjụ, mana otu gị ọ na-agba m kụrụkụrụkụrụ n'obi. Ife nchọrọ ịjụ ajụ m erika mana mma akọtụ ya mkpụmkpụ. O nwere ife bụ na o nwere onye ọ na-adakọ gị na ya ịghọtagwo, ọ na-asụ unu na mmanụ ka adakwasị ibe ya ọgụ nkịta na ibe ya n'elu mbụbụ ụfọ na-eku n'ihe ọ dịka ọ bụ ife ọchụ ọ na-enu enu ịghọtagwo. Ise ọ bụrụ na mmadụ chọọ ịnụ nwaanyị ise ka idetu ya ofu ọnụ bifo ejikọ ha aka ngozi na di na nwunye, ka ọ bụla na mmadụ jiri nụrụ ife mebiri emebi maka mmadụ igbu ibere ọnụ mmiri ya ka m ji ajụ. Nwanọrọdụ Ave ọ bụ ife jogburu onwe ya, o ezigbo ife ọjọọ, maka na anyị kwesịrị ị na-ebi ndụ dịka nna anyị dị asọ, akwụsịrị iso onwe anyị asọ rukwuo oge ahụ abụghị na lọta wute onye ọ bụ anyị na ya, dịka nna anyị dị asọ dị echichisi onwe ya ọcha rukwuo oge mmụọ nsọ dakwasịrị ya, o wetara imesiri ike nke mmụọ nsọ. So ọ bụ ya ka anyị na-eṅomi, ndụ ya ka anyị na-eṅomi, so anyị kwesịrị ịṅomi ya ruo n'isi. Ave Maria. Brother, enwere m ajụjụ. Oto dịrị Jesu. Oto dịrị nu Jesu. Onye jisi ike. Brother, ewekwula iwe na ajụjụ m. Ajụjụ m bịa wụrụ. Ụta iwu ụmụ Chineke, ụta nwa ngwe na nwa ogbenye nọ na-atara nwa onwe m n'ahụ. Na-enwedo ụtọ ọrịa m. M nwee ihe mma ama ya doo m anya sọ m inwe ihe. Otu enyi m nsi egbe oshi likapụta tụrụ ịgbawa m aka nna m ihe wee ihe m. Mgodo onye m lụsi ọgụ kọba ya na onye m ekọ m na ya lụọ ọgụ. M lụso onye m ọgụ emere m ihe ọjọọ. Ọwụ njọ n'ihu Chineke. Otu dịrị Jesu. Akwụkwọ nsọ mere ka ebe a na ịlụ ọgụ mmehie. Ezigbo mmehie. Anyị kwesịrị na-alụ ọgụ okwukwe, ọ gaghị na-alụwo ọgụ nke ime mmụọ ọgụ okwukwe. Ebe ọ bọdịrị Chineke onye mee gị ihe. Akwụkwọ nsọ mere ka Jizọs gwara anyị na onye magha aka ntị
zi ya ntị nke ọzọ ka ọ makwa gị na ntị nke ọzọ. Ihe o ji kwuo ya ụtọ ahụ onye ọwụ na-abịa na-aga ihe enwe nke fọrọ na nyechaa ya obi ya ga-ama ya ikpe sọsọ Chineke ka ọ dịrị ịbụ ọbụ na ọ bụrụ mmadụ ya kwesịrị na-ebi ndụ na-agba ọsọ eluigwe a ka nwee ike nweta alaeze eluigwe a maka na akwụsọ meka ma na onye na-alụ ọgụ ga-aga ọkụ mmụọ. Asị m gịnị? Ọ ga-aga ọkụ mmụọ. Otuto dịrị Jesu. Nna anyị dị asọ anyanwụ ụtụtụ Maria I love you. Mother Mary, Mother Milonia, I love you. Anyanwụ ụtụtụ Maria dị asọ Maria I love you. Mother Mary, Mother Milonia, I love you. Oh Mother Mary, Mother Milonia, I love you. Mother Mary, Mother Milonia. Onye ka m na-afụ ife a? Isi na ọ bụ onye? Obodo anyị nọ na nsogbu. Akara ọka latago akara ọka etibatago n'obodo. Anyị nọ na nsogbu. Onye wam ọwa batago n'obodo. Digital mama origo ụwa mịa ya piom. Akara dị very hot. Akara dị very hot. Alright, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.